Ụmụnne na ụmụnna m, ana m ekene unu n'ụbọchị nke taa wee na-asị na mmadụ zachara afa wee zaa ụwa ezu oke. Eziokwu, ụwa ezu oke bụ afa mmadụ. Emeta ụwa mma bụkwa n'afa mmadụ. Biko nwee vidiyo nchọkwu nnene maka na a na-akọwasị na sọsọ onye nọ mmadụ nso na anụ isi eze ya. Awenekwa wee na-asị na ndị bụ ụlọ Akwa Okuko Tiwaraki bụ ndị maara ya. Maka mụ na gị na-abụ nọ n'ebe a, anyị amaghị ya. Anyị amụghị ejenubeghị ọba, amaghị m ka ọba dị. Ịkpụta Akwa Okuko n'ihu m ka m wee n'ihe m esi recognize bụ nọ na afịa na TV. Anọbeghị m ya nso. Amaghị m ebe ọba dị, ejenubeghị m before. Na-aghọta. Mana ndị na-abịa ebulu mmadụ ọ ndị maara onye ha bụ. Biko, ọ nwere nwanne anyị nwoke Sespaw na-ekwu na vidiyo maka na a na-eji inu agwa nwatakịrị maara ihe ọmụtakwanụ. Maka na asị atụcha inu kọwara gị ma na ị ga-eji ya nụ mma gị na anụ iyi. Maka na biko ka m na-arịọkwa ụmụ ụwa, ụmụ Igbo anyị ndị na-esọpọtụ na this channel, biko cool down na vidiyo ka ị na-aghọta ebe okwu ya na-aga. Na mụnwa atọpe gị ya ka m esi ya tụpe ya, mana asị na uche onye ada ezu ezu. Ihe m tụpetara n'okwu a bụ na ndị maara akwa bụ ndị buliri ya. Ọ ndị maara ya ọfụma bụ maka na onye ochi ahụ anọkọta gbawa ụzọ bata be gị. Ma nnọkọta gbawa ụzọ si na ọ bata na be gị. Nke nọ n'ụlọ gwara nke nọ na ngịga na azụ, nke nọ n'ezi na azụ dị na ngịga. Biko na vidiyo na ka ịmụta ya wisdom of ancient. Igbo mlunze moze ekene m unu. Onye nna n'ụlọ ebe Sespaw ụkwakpụ na nna Guleri. Agwa m nso na na-ekwu nwere iwe ọ na-eme. Ekwupụ nke mmemme gwasa ọzọ n'elu ya. Ife nyiwa abịa tata. Bịa azụ na ọ na-eme na net, ọ na-ewu since gbasara nwanne anyị nwoke. Ụwa nwaanyị nọ n'ime ya, ekwuru si na iwe ya na-amara obeleke na-ebu ya ọgbọ. Iwe ya na-amara obi ọgbọ. Ụlọ eji na-eme ọnọdụ dị ọ na-eme gịnị? Ọ na-emete ka o nwee emetecha onye ọbụla mma ma a mara na esi n'okpuru ọkpa elie nri na-arụ. Ịmana nwere ndị dịka ọnọdụ like this nọdụ asị na ya nwere avọ njọ na mmadụ na-eliri eli na mmadụ na-elere ego. Ọkwa n'ife dibịa gbatakwala n'ava na ife ndị ụka gbatala ya na udo ji weche na-echi ya mere o ji mee gịnị life eji wee chenji ya. Eme n'enu njọ ka ọgwụ, eme na ana njọ emegburu mma, eme n'akụkụ emetụrụ chacha, eme n'aka nle emetụrụ chacha, eme n'aka ekpe emetụrụ chacha. Mgbakelive ya eme enwe mee gịnị enwe metụ ụwa mma o nwere. Enyezi ego, enyezi uwe ego, asị na onye nwa kpatara ego na ọ dị enye mmadụ ego. Enye asị na onye nwa na-eme gịnị na ọ na-agaka na ọ na-eme n'ọsọ na ọnya nwere ego rinne ọpụta ọ na-eke ego. Ọ bụ na mmadụ n'ụwa ya mee gịnị ya amala ibe onye bụ na debe onwe ya ọfụma. Maka na ụwa nwaanyị na ibe ọ bụrụ ọbụla ka ọ dị mma na ndụ ịdị ndụ edugoro gị n'onwe gị. Ọ bụrụ ọbụla ka ọ dị mma ndụ abịa ịdị, ọ bụrụ ọbụla ka ọ na-atọ ụtọ. Nwere na-eme ogologo ogwocha ogwu dị na ọbụla chi gị kwetara n'ihe mere gịnị na ya nwụrụ ọpụta ụtọ ọvụ gị. Ọ na-asị na wa onye a na-anwụrụ anwụ. Osobe dibịa bule mve dibịa gbọwa ọzọ gbọcha gbọ ibe nne kwa ya anwụ ọhịa ama nwụ ọpụta ụtọ kpụrụ ya wee ru. Ọ sị na onye a na-anwụrụ anwụ na ọgbọrọ anwụ. Mmadụ na-agbara anwụ n'ochi mmadụ na-eme mmadụ eze ya na-eme mmadụ anwụ. Mgbadazi ife na-ewu na net. Onye kọlọ gbagolo, onye ibia akọlọ gbada, onye nkọzọ agbara kọlọ side na onye akọlọ nkọzọ akọlọ gas side. Onye ọbụla na-eli mmadụ nile na-arụ bụ onye maalịa na onye ụnụ ya na-eli mmadụ nile na-arụ. Onye na-amara mmadụ na-egburu mmadụ na onye maalị mmadụ na-eme gịnị. Onye na-egbusi onye isi achọ gịnị
isi achọ onye ahụ agwụ. Onye ahụ abụla okenye. Onye unu na-egbu mmadụ, onye unu na-egbu onye ụlọ, onye mara onye na-egbu onye mara ya tata. Dibịa ka onye bụ ka anyị na-emesi ibe a na o nwere onye na-atọ ụtọ ka ọ pụtasị gị na onye nwa ka eme dibịa na onye nwa ka ya eme nka. Ejiri dibịa ka ọzịzọ, ejiri ya eme na mọkacha. Mana ibe anụghị inu nna ya na-eme na net. Enyocha anya ebe a. Aka ndị dibịa dị ya, ndị ọkwụ ya, aka dị ya. Maka na ibe a niile bụ egbuju onye n'aka, onye anwa daa ka onye nke ọzọ nyite ka ọ bụrụ nye akacha. Nya ka sị gị na ọkịka na-eme gị na-ese okwu. Ọkịka na-ese okwu. Ovu onye maalị mmadụ n'ụlọ. Ovu onye maalị mmadụ n'ụlọ betebe onye anwa. Maka ọ mara ka ezi jide n'azụ na mara ka ezi jide n'iru ụlọ. Na onye na-amara mmadụ na-amara ka ụlọ jide ya na-abatara n'ụlọ. Na ọ bata ọjọọ ụzọ adị n'azụ kalebe mmanya mamịlị. Ọ bụrụ ọbụla ka a na-atọsọ ụtọ. Ọ bụrụ ọbụla bata na be gị ka ihe enye iru. Ụwa kịta bụ bue m efi ka m bue gị efi. Taa bonu ka m taa bonu. Onye bịa na be gị ọbụla ọlụ ka ọ bịara lụọ ọlụ. Onye bịa na be gị ọbụla ọlụ ka ọ bịara sị ya na-aba. Ọ bụrụ avọ njọ ka ọ bụ. Na ndị nwere avọ njọ bụ ndị asị na ba nwere avọ njọ ka na-ebi laịf waluo tata. Unu na-abụ na ndị na-enwere avọ njọ na-asị na ba nwere obiọma na ajọ iwe ka eji akpọvi iru eji ekene gwuve ekene. O nwere dị n'ụgwọ iwu anwụ nọ na-amale nwanne gị ma ọ bụ na nwanne gị na-eme ọbụma male mmụazị gị ma ọ bụ na mmụazị gị na-netali gị ọbụma. Ọ bụrụ nwere ezigbote ọkụ nwere mana gị na-abọ dị tait gbaa ndụ malia ma ọ bụrụ ọkwụ sie enu si ya na sie maka na ị nwere ego. Kata m ya mụọ ụdị mmadụ a mara onye gị na-abụ si na nwee mere mmụazị. Ị nwere ka ọla egbulu gị. Onwe bichara ka ịmalibe na-eme gị ka ajụ ese gị. Unu na-ayọ na eme na net onye na-ekolo gbagote. Ọkọ ka eji mee nke ọzọ onye na-akụlisi ebe. Ọkọ ka eji mee nke onye na-akụlisi ebe. Ọkọ ka eji mee ọ na-anya nwere ka ọ bụla ọnọrịa ma ọ na-anya bụ moto ebuele. Ụmụnne m na ụmụnna m ọnọdụ na-echa vidiyo anyị na nne ekene unu na-agbanịkwa na sọskraịbụ. Nne ekene unu ka unu si eshie vidiyo anyị. Nne ekenekwana unu ka unu si enene. Nne ekenekwana unu ka unu si agbanị na-adrọpụ kọmentị unu na like post anyị ka vidiyo anyị na-agazikwa mụọ viral. Na-ekene nwoke na-ekene nwa ma ndị nọ mba ofesi o ma ndị nọ Naijiria ma ndị nọ everywhere. As long as anyị nọ Naijiria ịnọ mba ofesi ọsụkwa ya wụlụ Benin Republic ịnọ bụlụ Togo bụlụ Ghana ebe ọbụla ịnọ n'ọbụlụ Australia bụlụ Island Republic ha ncha bụ mba ofesi. Wee na-asị biko ana m ekenekwa unu niile na-ekene onye ọbụla na-asị na ọ ya adịla nwoke mma adịla nwaanyị mma. Biko ọnụ si na necha vidiyo anyị na-enyekwara na ya aka na aka bụ nwata na-asa arụ n'afọ n'afọ na ọbụla anyị si mejọ anyị anyị kwutere nabata na anyị kwute nabata na anyị ọnọbụla o si na-adị anyị niile ka bụ nwanne maka na igwe niile sicha n'ụzọ na-apụta. Ana m ekene onye ọbụla na-ekene ihe na-ejere Igbo ozi ka anyị nwere mgbe ọzọ.